geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe a chọkọtakwanụ mma ekwu abịagba m ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 13 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ orie mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gịrịmma ya zozere nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogwo nwoke dị na nwoke papa ebube Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọma ọ ga-adịrị mma tata na echi na-abịa abịa ụdara na-achọ n'ọnwa Nọvemba nnọọ enwere ka ị na-etighi nwoke na-akpụ ụsa oh my bad nwoke na-akpọ ụsa dịka m kelee ọha na eze Igbo ndị ọma na-asala chi onetela olee otu ụbọchị taa dị ebe unu na-eji maka na ofuru na otu unu si wee chọọ ya ejikwana maka na ụbọchị taa ga-amara unu mma a sị m ka onye chi ya zere ndewo unu o wee bụrụ ya ime Igbo mụrụ nji atụ ilu si ọ na-abụ amawa atụ ike ya dịka ọ dị fa mana enwefe aka n'azụ ahụ ya ya bụrụ na ị ga-echeta nwere mgbe m nọ na-agwa gị na ikpe mụ na nwoke ihi agba na ọ bụ n'ụbọchị Fraịde ị ma na Fraịde wee chi Chineke emekwala na ebere gị nwa apụta bak ya m kọrọ m chim n'azụ na-ekuzi ihe m chọrọ ịnụ na ọkụkọ ahụ bụ nke anyị na ị ga-asịta nde for me as a witness elecha aghara nlewecha ka isi emeso m I will provoke otu a ka ọ dịkwa ebe m dị nlewakwa ka isikwa emesokwa m I will provoke kwa ama m na ghọtawa otu ụwa dị biko iwe ọchị ya kemgbe echi agwara gị na I've given my life to Christ otu a o teela nyefere nke m n'aka Christ ihe m na-ahụ ucheghara ọsọ eluigwe ọ dịkwa mfe o kemgbe m nyefere ndụ m n'aka Chineke ọlụtọvọ nwa na ha abịa ọlụtọvọ mana Chineke na-enye m aka nye nyere m aka m na-emericha ha abịa mbịa di m onye fit ịbịa sị mba m hapụ gị ị ga-aga nga and a lot of evidence ama m ya achị m ha n'aka so don't worry tomorrow I will be there with you I'll back you up gịnị ka nwoke ihe agba mara na men day gị stand ya for me ọkaiwu ga-ahụ maka ya bụ ikpe ya jụọ gị ajụjụ gị saa amụọna m ọnụ m look at you ama m na ime ọnwa onye na-enweghị mmadụ ka ikpe na-eri n'ọma ikpe Friday echi a ga-acha ikpe anyị anwụrụ ọkụkọ anyị otu lowe ya kwanụ ma ikpe ahụ ma anyị ọ ga-ama anyị ụjọ na-atụ gị ụjọ anaghị atọ m anaghị m eme ihe wit onye na-atụ ụjọ no I'm not afraid. If you are working with me you have to be bold and stand firm please come on ogenede ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ taa anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'ozi ndị uwe ojii ziri onye senetọ na-anọchite anya mpaghara Osun East bụ Senator Francis Fadahunsi si ya bịa zara ọnụ ya n'ihi okwu ahụ o kwuru bụkwanụ nke a hụrụ ya n'ihe onyonyo vidio bụ ebe ọ nọ gwa ndị otu pati APC si ha gbuo onye ọbụla bụ onye otu pati akọdọ pati tụrụ ọkpa na Ilesha nke steeti Osun nye ndị na-amaghị n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday ka ndị uwe ojii steeti Osun ọ dịka n'ụbọchị Tuesday ka ha nọzie ya si ya gbalịa bịa zara ọnụ ya n'ihu ha n'ụbọchị ụnyaahụ kwanụ bụ Wednesday dịka o ji ihe dịka ọkara gata elekere 2 nke ehihie ka ya bụ onye senetọ na-anọchite anya mpaghara Osun East bụ Senator Francis Fadahunsi bịara nnọọ kpebie ga zute ndị uwe ojii ihe ha kwutere bụ nke a na-emeghe ka anyị mee gịnị mara mana ọ gaala ga hụ ndị uwe ojii ga kọrọ ha ihe mere o jikwa ihe o kwuru. Ị gaa na Facebook anyị na ụtụtụ a
ga-ehụ ya bụ Senator Francis Fadahunsi. Ị ga-ahụkwa ya mgbe ọ na-aga na nke ndị uwe ojii n'ụbọchị ụnyaahụ bụ Wednesday. Ama m na aghọta ebe anyị na-aga. Ya bụrụ na ị ga-echeta, ya bụ Senator Francis Fadahunsi mechara pụta na-agwa ndị Naijiria na onweghị mgbe o kwuru ihe dị ụta, na onweghị mgbe ọ gwara ndị otu pati APC si ha gbuo ndị otu pati akọdụ pati, na ihe o kwuru bụ na ha were votu gbuo ha. Mana nwaanyị ọma, ime ihe na-agbagwoju m anya n'ihe ndị a niile, o nwere ihe onyonyo ebe nwoke a kpụrụ ya bụ okpo. Ọ gbara n'anwụ. Isi m kwuo ihe ndị uwe ojii kara ime bụ iji nwayọọ lee ya bụ ihe onyonyo vidio. Hụ nnọọ ji aka ha nnọọ gere, ji ntị ha gere, nụrụ ihe ya bụ nwoke kwuru, mara ka ha ga-esi eso ya. Kedu nke bụ na mmadụ mepere ọnụ kwuo si gbuo ndị otu pati ọzọ, ajụwa ya asị ọwa asị ha were vote, mana ihe onyonyo the evidence choke. Everything dey there. Uche ọrụ onye ọzọ kwuru, onye m ji na-agwa gị a na-enwe obodo enwe. Ọrụ onye ọzọ kwuru ihe by now. Akara iburu ya ka eju. Ma ntamimo ihe niile pịa adọrọ gị si ebe a. Ma ndị vigilante. Nekwa gị eshi ndị adọfe gị n'aka ndị a, ụtaba ga-akpụgharịgide gị. Ajụjụ wee bụrụ, o nwere mgbe ndị uwe ojii ga-ezi ya bụ Senator Francis Fadahunsi si ya wuchaa n'ihu ha, ya bụ nwa amadi anọrọ n'ihu ha kwuo na ọwụ ihe m kwuru, a na-eme ya eme, a na-eme ya eme. O nwere ka ndị uwe ojii ga-esi zie ya si ya wuchaa n'ihu ha, nwa amadi anọrọ n'ihu ndị uwe ojii kwuo na ọwụ ihe m kwuru, a na-eme ya eme. Mana evidence choke. Ihe ndị uwe ojii kara ime uche bụrụ nke m bụ ịga were anya ha hụrụ ya bụ ihe onyonyo vidio, gezie ya nke ọma, mara ka ha ga-esi eso nwoke a. Mana o zụchala ma mee gịnị gbachaa. Nke a bụ nke midia ndị esetere n'ihe onyonyo vidio. Kedụkwanụ maka nke a na-esetaghị? Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a. Ndị uwe ojii izi nwa amadi a si ya wuchaa n'ihu ha bịa zara ọnụ ya, ọbụla so naanị ihe ndị uwe ojii kwesịrị ime. Onye kwu okwu anyhow, yicha ndị mmadụ egwu, ezie ya ga nye mkpesa, ya apụta ha ọgwụla. Gịnị mere ka ụfọdụ ndị n'ala anyị bụ Naijiria ga-eji ekwu okwu dị aṅaa ha kpuchaa ya ha ala ọkpọrọ na-enweghị ọkọkọrọ ha? Leenụ onye nkuzi Islam bụ Sheikh Yahaya Jingia. Leenụ ya bụ nwa amadi apụtala na nso nso a bịa na-akọrọ ndị Naijiria na ọ naghị akwa mmakwara maka ya bụ okwu o kwuru, bụ ebe ọ nọ gwa ndị okpukperechi Islam si ha kwado Muslim ticket na ndị okpukperechi ụka Kraịst bụ ndị na-ekweghị ekwe infidels. Nwa amadi apụtala na nke ugbo abụọ ya gbazie ndị Naijiria n'ebe oge edo ha anya na ọ naghị erigreti ma otu ya bụ okwu. Uche akwa ịhụ ya na o regreti ha o, ama m ịghọtaga, mana enwe onye ga-ekwu ụdị okwu a na by now. Anwụrụ ya ka eji. Iwu ga-ahụ okpukpere eluigwe anya, Uche ị ga-ahụ color of the okpukpere eluigwe, ị ga-ahụ ya anya. Ekwe ịghọtala? Ike egwero, ezigbote ike egwero. N'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ ndị ahụ anyị jụrụ gị n'ụtụtụ, ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438. Gawa na Facebook anyị ga ebe ahụ ga-akiriwe anyị, ga-adị n'ahụ nnọọ vidios ihe ndị akụkọ a niile anyị na-akọ. Ị ga-ahụ ya na Facebook anyị. Ruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eko FM, jiri capital letter dee naanị Eko FM, kliki ịkpam kiriwe anyị, zibatara anyị ozi, like kwa ma share ya. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard, gezie ntị. Anaghị m akwa mmakpara n'ọkpụkpọ oku m kpọrọ ka a kwado Muslim ticket, ya na okwu mkpụrụ na ndị okpukperechi ụka Kraịst bụ ndị na-ekweghị ekwe. Ọ bụ ha ma malitere ya. Anyị hụsikwara anya n'aka ha mgbe ha malitere ya ka onye nkuzi Islam
bụ Sheik Yahaya kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na okpukperechi ụka Kraịst nọ na nsogbu ma elegbuo ya anya bụ okwu ahụ onye nkụzi Islam bụ Sheik Yahaya kwuru ka Primate Ayodele kwuru. anyị agaghị anabata okwu ọbụla ga-ebute osu ayara ka onye kọmishọna ndị uwe ojii steeti Ọshụn gwara ndị ndọrọ ndọrọ ọchịchị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 oge eruola mgbe ndị Naịjirịa ga-ekpu ebe obodo anyị bụ Naịjirịa ga-echewe ihu ka Peter Obi kwuru. Gọọmenti steeti Enugu anabatala ka ejiri ego de N182,000 82,000 naira ji welikwuo ụgwọ ọnwa opekata mpe a na-akpụ ndị ọrụ mahadum ESUT na ya bụ steeti Enugu. Gọọmenti steeti Cross River etinyela 100 naira na nde naira 50 150 million naira dịka ego ndị otu pati ọzọ ga-akpọ tupu eme achụnta vootu onye isi ala na steeti ahụ, ma tinye 100 naira 100 million naira dịka ego ndị otu pati ọzọ ga-akpọkwa tupu eme achụnta vootu gọvanọ na steeti ahụ. Senator Fadahunsi agaala zoku ndị uwe ojii kpọrọ ya n'ihi okwu o kwuru si gbuo ndị otu pati akọdọ pati. Mba Malawi na mba Cameroon ga-achịpụ ya na amamaka nke ikpeazụ nke iko ụmụ nwaanyị mba Afrịka bụ wafụkọ ọnụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Ọshụn, ndị uwe ojii, ndị agha ala anyị na ndị INEC abụghị nke otu pati APC ka Atiku kwuru. Okay, ya bụ na ọ ga-agasịrịrị ngwerere. Okay. Atiku kwuru okwu like this. Ọ dị egbe ka ọ dị nwaanyị ọma. N'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ wee seri ya bụ nke na-ekwu na gọọmenti steeti Cross River etinyela 100 naira na nde naira 50 150 million naira dịka ego ndị otu pati ọzọ onye ọbụla chọrọ ime achụnta vootu onye isi ala na ya bụ steeti Cross River ga-akpọ tupu enye ya ohere ime achụnta vootu. Uche 150 million naira for presidential. Amami na wata. Then ijikwana ego ole azụzi ya ịkwụcha ụgwọ iji amami wọtara. Ka ezi akwema na aka nwere expenses ndị ọzọ ka. Egburiri ya egburi. Ha si nke gọvanọ wụ 100 million naira. Na nke senate wụ 50 million naira. Uche o. Nke House of Rep wụ 25 million. Nke House of Assembly wụ 5 million naira. Uche ihe akwụkwala ihe m na-eche. Akwa ịhụ na otu ihe asha agaji. Ịbanya ha na oche ahụ. Ị ga-achọ ichiwachi otu ị chọrọ iji achị tupu gị mezie onye ọzọ ala. Amami ghọtara iji sikwana na ndị ọzọ abịara inye gị nsogbu n'oche ahụ gị werezie ihe akwa ịga ha n'ọkụ. Ịma Igbo mụrụ nji atụ ilu si mgbe ọbụla ihe bidoro tiwa wee ma a hapụ ịpịchi ya aka n'ọnụ ọ ga-eme katatiwe wọ. O nwere mgbe etinyere 20, o nwere mgbe a na-etinye 20 million 40 million ụfọdụ ndị na-aba na-criticize ya onweghị ihe a kpọrọ ya akwụsịghị ya mgbe ahụ ndị na-achị anya elegbuo ya anya maka na isi mkpuo ihe a bụ ụzọ a na-eji apịchi ndị mmadụ aka n'ọnụ. Ihe a bụ ụzọ a na-eji agbagide ọchịchị onye kwuo uche ya okwu. Kedu ihe mere nji wee kwuo nke a? Kedu ka mmadụ ga-esi wepụta ihe dịka 150 million naira naanị maka na ka inye ya ohere ka o mewe achụnta vootu? Ọwụ na akịma ịpụta for presidential ị ga-azụ tiketi million o. Gị bịala obi ka ime achụnta vootu na steeti. Ị ga-ama ịga na billboard. Gị
imi ikwughe gị akwụmana ị ga-ama ibe ibu ị ga-ama ibi onwe ka ị ga-esi amanye billboard ego ị ga-enyekwanụ ndị ga-abịa sonyere gị uche ego no wonder ndị abanye nga ahụ ha ga-achịga ngị mefuchara ude ego a ọ ga-abanye nụ ha ewere allocation na ji na-emezuru ya nsogbu dịkwa o ezigbote nsogbu they need to correct this thing now. ị hụrụ obodo anyị bụ Naịjirịa anyị ma bụ nsogbu anyị thank you ka anyị were egwu ihe na-eme anyị isi anyị n'aka osi anyị n'aka osi anyị n'aka ihe na-eme anyị isi anyị n'aka onye atala Chukwu ụta asị m ihe na-eme anyị isi anyị n'aka osi anyị n'aka osi anyị n'aka ihe na-eme anyị isi anyị n'aka onye atala Chukwu ụta apụtara na-agwa anyị na ọ bụ ọchịchị onye kwuo uche ya na ọ bụ demokrasi ka anyị na-apratisi ihe anyị na-apratisi na Naịjirịa bụ ọchịchị eze onye agbala m amami na-agwọta ebe anyị na-aga onye rigoro ọ gaghị ekpe ka ndị ọzọ kute ume ya zọchichi everywhere ị ga-eche ekute ume ọ dị ego ezigbote ike egboro onye nkụzi Islam pụtara na nso nso a bụ Sheikh Yahaya Jingir pụtara na nso nso a kpọọ ndị okpukperechi ụka Kraịst ndị na-ekweghị ekwe infidels gwa ndị okpukperechi ụka Islam ndị Muslim si ha pụta maka na abịa na Naịjirịa ha maka n'ọnụọgụ na ha were advantage ahụ were votu ha hụkwa nnọọ na Tinubu na Shetima nwetakwara mmeri ọzọ n'ihi enye anyị practice ga Muslim ticket o kwuchala okwu ahụ ọtụtụ ndị Naịjirịa na-agbara ihu si nna kedu ihe mere nwoke dị otu a ga-eji ekwu ụdịrị okwu dị otu onye kpọrọ onwe ya onye nkụzi Islam kwesịrị dị na-ekwu okwu udo obodo anyị bụ Naịjirịa enwere ọtụtụ okpukperechi dị iche iche thank you ama mme na-agwọta gị pụta na-ahụta ndị okpukperechi ndị ọzọ dị ka nke na-enweghị isi n'ọdụ ihe ọwụ okwu nkewa a nọrọ na-akọcha ya chee na nwa amadi a ga-apụta tender apology ya apụtagwa ha na ya ma anaghị regret ma otu n'okwu ahụ o kwuru uche a na-enwe obodo enwe ama mme na-agwọta ebe anyị na-aga ndị ga-ekwu okwu n'obodo anyị ha ala free ha alagbụrụ mana kwuo gị nwa ka ikwuwe onwe gị ha alagbụrụ onwe na onye ziri ya sị bịa for where gịnị mere iji kwuo okwu a onye nke akpọrọ akpọsị ya ga-ahụ kwa gara ga hụ ndị uwe ojii enwe ihe a gwara anyị ọzọ mana ya wụrụ onye pastọ kwuru ya ọ nọ asị onye pastọ mepere ọnụ kwuo ụdịrị okwu a pastọ mepere ọnụ kwuo ya by now ụlọ ụka ga nwere ka ọ ga-akwụrụ ebe ndị Igbo chụchagode gị ndị Igbo ebe a chụcha gị Igbo ibe gị chụcha gị tupu ya na-eru ugwu na-eru ebe ọzọ anya ga-ata ọnụ gị ike gọrọ ka esi fụọ ọkpa si ji aka ahụ fụọ ọkụkọ ọwa ihe anyị na-akọwa ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị o nweghị onye ga-egbochimụ m enwetala mmeri na ntụliaka elu afọ 2027 ka Atiku kwuru dị ka ọ kọwara na ọ na-ahụta onwe ya dịka Abraham Lincoln nke mba Amerịka igirigi ịdị n'otu Naịjirịa dịzi ugbu a n'ihe ize ndụ n'ihi nkewa na okpukperechi ka otu kansụl jikọtara ndị ntorobịa otu ọhaneze ndị Igbo bụ ọhaneze ndị Igbo Youth Council kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Ọshụn ndị omekome egbuola ndị otu pati APC abụọ na mwakpo ọhụrụ ha wakporo steeti Ọshụn ntụliaka elu gọvanọ steeti Ọshụn onweghị dị amụma magburu onwe ya m na-ahụta n'ebe ndị ga-azọ ya bụ ọkpa dị ka Rufai Oseni ji ekwu okwu na Rise TV kwuru Muslim ticket anaghị m akpa mmakpara na ya bụ okwu mkpụrụ ka onye nkụzi Islam bụ Sheikh Yahaya kwuru 2027 kemgbe a gbara nwee Naịjirịa Tinubu bụ onye isi ala kacha njọ ndị Naịjirịa nwerela ya ma nweta ha mmeri ọzọ nke ndị ugwu gwọrọ agbọ ka onye isi oche otu pati PRP bụ Hakim Baba Ahmed kwuru
bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịbụ osote Peter Obi agaghị enyere gị aka n'ọchịchị na-achọ ịbụ onye isi ala Naịjirịa n'afọ 2031 ka onye ama ama n'otu pati APC gbara kpamkpaso. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn, otu pati APC akwadola Senator Fadahunsi n'okwu o kwuru igbu ndị otu pati akọdụ pati, ebe otu pati akọdụ pati eyiela egwu ịdọkpụrụ ya bụ Senator Fadahunsi goli ikpe. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn dị n'etiti Tinubu na Adeleke ka Sowore kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Ọshụn, otu pati African Democratic Congress bụ ADC ewelielu olu tie mkpu ma kpuo na a na-ama amụma ịnwụchi Aregbesola. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn, Akpabio, Ụzọdịmma na ndị ọzọ awụchala n'Ọshọgbọ maka achụnta vootu rali otu pati APC. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn awọọla do or die affair nye otu pati APC ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Uche akwa ịhụ na ya a na-agwa gị na Ọshụn ebe ahụ sụga kwụtọkwụtọ ka mmiri echi ya na ọkụ gas. Look at you. Ya Akpabio awụchala Ụzọdịmma nke steeti ime Senator Daily Post si na ọwụchala. Uche ọ dị egwu. Adeleke ya keshikwa ahịa ya ike o. Ọ ga-adị tough. Very, very tough. Read my lips. Very, very, I read it. Ọ ga-adị tough. Very, very tough. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn ga-adị n'etiti Tinubu na Adeleke ka Sowore kwuru. Sowore sị onye ọbụla na-eche na Adeleke na ikekwe Ambo na-azọ ọkwa maọbụ Adeleke na onye ọzọ na-azọ ọkwa ya ji ejidata onwe ya na onye ya na Adeleke na-eme bụ Tinubu. No wonder onye ji ọkọlọtọ otu pati APC ji na-ekwushi ike na ya wụ the next governor ndị steeti Ọshụn ga-enwe. Ka ọ dị nwaanyị ọma onye isi oche otu pati People's Redemption Party PRP bụ Hakim Baba Ahmed apụtalakwuo na kemgbe agbara nwee Naijiria na Tinubu bụ onye isi ala kacha njọ ndị Naijiria nwerela na ya nwa akwa na anwa nweta ha mmeri ọzọ ndị ugwu mara na nke ha bụ. Ọ dị egwu. Uche mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya. Thank you. Ababela aghọta. No. Ike gwọrọ. Ka ọ dị ndị omekome egbuola ndị otu pati APC abụọ na mwakpo ọhụrụ ha wakporo steeti Ọshụn. A sị gị ebe ha ekpeghị ọkụ. Ọshụn kpeghị ọkụ. Ike gwọrọ. Ka ọ dị Atiku Abubakar apụtala kwuo na onwe ya onye ga-egbochi nwu ya enwetala mmeri na ntụliaka elu afọ 2027 na ọ na-ahụta onwe ya dịka Abraham Lincoln nke mba Amerịka bụ onye zọrọ ọtụtụ ọkwa dịgasị iche iche na mba Amerịka ma mechaa n'ikpeazụ chịa mba Amerịka. Uche o Atiku kwesịkwara na irelax o at least ọ hụtala osote osote ọ ghọtara onye ya nwasị ọmụ ihe dịka irelax. Uche ha nyeta anyị osote ọ ga-adịtụkwa mma ya we go still unu ole ndị kpọọ n'okwu aha ọ dị ego. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch gezie ntị. O nweghị nghọta ha ọbụla kwesịrị ka ejiri maka ya kewaa ala anyị bụ Naịjirịa ka Tinubu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Super Falcons ala anyị jụrụ iri nri dịka a gbapụchara ha na amamaka iko Wafcon ka Uchenna Kano ji agbara ndị Super Falcons ala anyị bọọlụ kwuru.
Adeleke ekwupụtala ụbọchị echi na-abịa abịa bụ Fraịde dịka ụbọchị ezumike ndị ọrụ steeti Ọshụn. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn, Adeleke na Tinubu ga-egujiji ma gbajie mbazụ na ya bụ ntụliaka elu. Ọ bụghị Adeleke na otu pati APC ga-eme ka Dele Momodu kwuru. Uche ihe a dịkwa makwa m ka ị ga-esi eme ya o. Mana Chineke ya parakwa ma tụlee marakwa otu osi azọ ndị ya. Ọshụn. Ọ ga-adị tough. Uche Ọshụn. Read my lips. Asị m ọ ga-adị gịnị? Tough. Ọ ga-adị tough. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị eji nwayọọ leba ya anya bụ ozi ndị uwe ojii ziri onye senator na-anochite anya mpaghara Osun East bụ Senator Francis Fadahunsi si ya bịa zara ọnụ ya n'ihi okwu ahụrụ n'ihe onyonyo vidio o kpuru bụ ebe ọ nọ gba ndị otu pati APC si ha gbuo onye ọbụla bụ onye otu pati akọdọ pati tụrụ ọkpa na Ilesha nke steeti Ọshụn. Ya bụ onye seneta apụtala kwuo na ọ sị ha were vootu gbuo, na ọ sị ha were mma were egbe gbuo, na ha were vootu gbuo. Vidio nọkwa. Ndị uwe ojii izi nwa amadi a si ya wuchaa n'ihu ha bịa zara ọnụ ya. Ọgbụla so naanị ihe ndị uwe ojii kwesịrị ime. Gịnị mere ka ụfọdụ ndị Naịjirịa, ụfọdụ ndị n'ala anyị bụ Naịjirịa ga-ejikwu okwu dị aṅaa ha ala ọkpọrọ, mana Uche na Clara kwe anyị agaghị ala ọkpọrọ. Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Ịhụnanya m So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. Music just the way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
your Nigerian and international antisocial children. We prioritize kill accusations for autistic boys and girls. Every staff of Keystone British School has first-class knowledge in academics, morals, spirituality, ICT, as well as cultural and vocational development. Keystone British School
okwu n'ozi ndị uwe ojii ziri onye senator na-anochite anya mpaghara Osun East bụ Senator Francis Fadahunsi si ya bịa zara ọnụ ya n'ihi okwu ahụrụ n'ihe onyonyo vidio o kwuru bụ ebe ọ nọ gwa ndị otu pati APC si ha gbuo onye ọbụla bụ onye otu pati akọdọ pati tụrụ ọkpa na Ilesha nke steeti Osun. Ya bụ nwa amadi agaala gaza ya bụ okwu ndị uwe ojii kpọrọ ya pụtakwanụ na-akọwara ọha na eze n'ihe ọ gbara ndị otu pati APC bụ na ha jiri vootu gbuo ndị a na onweghị mgbe o kwuru si ha gbuo ndị akọdọ pati. Anyị wee na-ajụ gị sị ndị uwe ojii izi nwa amadi a sị ya wuchaa n'ihu ha bịa zara ọnụ ya ọ gwụla so naanị ihe ndị uwe ojii kwesịrị ime. Gịnị mere ka ụfọdụ ndị n'ala anyị bụ Naijiria ga-eji ekwu okwu dị aṅaa ha kpuchie ya ha ala ọkpọrọ na-enweghị ọkọkọrọ ha? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Ị bọọla chi? Uchenna Clever Ndewo. Ira nwanne gị nwaanyị ekele m ụnụ ọ lizi otu kendo na igbo mara akpọ Gaa n'ihu. ihe m na-ekwu bụ na amụwadị mma Naijiria nke a ma ọ nwụrụ ndị ejikọta ha ya anyị niile ọ bụ Naijiria ha na-ekwu maka na ọ nwee eji ekwu okwu a ọ gaghị arụtụ mgbe ọ nụkwu okwu a anwụrụ ya jee kpochie okwu a nwoke a kwuru chogburu onwe ya maka na ihe o kwuru ihe gosiri na ọ nwere mbuluchi ọjọọ ha nwere against akọd pati. Ọ kwesịrị ekwesị ka ndị polisi kọwara anyị ihe okwu ihe ha na-ekwu abụghị eziokwu ha gosi ya dị pikchọ ya o kwuru ka ọ fịa na vidio o nwere ka ọwa nke bụ eziokwu na amara ka ebe a n'ubire ka ebe a n'ọba mana otu ihe na-ekwu bụla this Osun election na-egosi anyị ọnọdụ anyị ga-anụ na Naijiria o zuere na o Ndewo, ya gazie. Ị bọọla chi? Ụtụtụ ọma dị na nwunye kachasị dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Ụtụtụ ọma injinia Frank Uju Ebelebe. Eche m ama asa na-akọ uchele otu mere. Anyị dị mma. Uche a na-eji PVC atụgbu mmadụ bụta ha na-eji PVC emeghị tọpa bad gọọmenti. Ghọtara? A na-eji PVC atụgbu mmadụ ya na-eji ewu ịtọpa bad gọọmenti. So okwu ahụ o kwuru okwu akpọrọmachi mana m na-agwa gị iwu Naijiria ndị emewere ya wụ ndị dịka gị na gị enwe ndị na-anaghị abalị igba ọ ihe jọgburu onwe ya and ya ọnọdụ ha na Naijiria na-awụ ọnọdụ ama nke na-eme onwe ha ga-emefuru onwe anyị ọ ihe mere ihe ole na-akpọma Trump ịghọtara ọ na-enwe ihe Trump mere uche okwu ahụ endọla. Ndewo ya gaziere gị injinia. Ị bọọla chi? Ị ga-agbalị kpọghachie mmadụ ọnọkwadị ya. Uche and Clara. Ụtụtụ ọma. Gaa n'ihu. Onye ozi Chikeduru biko ihe a nwoke a kwuru okwu ekwesịghị ekwesị na-ebute nkewa na-ebute ka the other party ọjọọ agaghị ekwe ha pụtazie the after election ka naanị ha atọ win ya. Nwoke a kwuru na Kano okwu masị ndị ahụ na-ekwesịghị ekwesị ndị ekwesịghị ekwesị onye si maba. Ndewo. Ka ọ dị na Facebook anyị ibe ụgwọ egbulemọsọ ụtụtụ ọma Uche na Clara isi neked zibata ozi gị isi uche bụrụ nke gị ị ga-asị ha nwụchie nwoke a ma kpọpụ ya n'ụlọ ikpe maka na okwu ahụ o kwuru bụ okwu na-ebute osu ayara na ịbịa zie ya ozi si ya bịa gọrọwa ọnụ ya ezube. Temples Iroka ọsọ Uche na Clara ụtụtụ ọma ha na Chineke biko a chọrọ enyemaka gị na Naijiria. Ị bọọla chi? Uchenna Clever Godwin Ọnụọha. Ndewo. Clara Nwokocha ndewo the smiling angel. Bọọla chi? Ọ Uchechukwu esi m ugwu tawa na-akpọ. Gaa n'ihu. Uchenna lee. Ịhụla n'obodo anyị hụtụrụ anyị bụ Naijiria. Ndị anyị na-elele wu ndị ọchịchị anyị dịka okwu na-esi ha n'ọnụ apụta. O nwekwara mgbe onye isi ala anyị ọ nwụrụ dịka okwu o kwukwara one certain time ọnụ gụpụtakwara n'akwụkwọ akụkọ. So nke ahụhụ nke mbụ ndị uwe ojii si ya wuchaa n'ihu ha ka ha jụwa ya ajụjụ na ọwụhụ ihe ha kwesịrị ime. Ị ga-eji n'ihe onyonyo hụrụ mmadụ kwuru were jụọ ya ajụjụ ọwụhụ isi ya wụcha kwugharịwa ihu. So hụ na Naijiria iwu nwere ndị akwarara iwu dịka mmadụ dịka mụnwa o nwere ndị ga-ekwu ihe ọbụla ha sọrọ ha kwucha ha ala ọkpọrọ.
Chineke nna ga-enyere anyị aka n'obodo a bụ Naijiria. Ndewo. Ya gaziere gị nwoke ọma ka ọ dị na Facebook anyị Daddy Josi Ọgba ka ọ sị ndị uwe ojii izu onye senetọ asị ya bịa zara ọnụ ya n'ihi okwu ahụ o kwuru na ọ na-atọcha ọchị ama mme na-aghọta na ọ ga-emechakwala ọkpọrọ nwekwa ntaramahụhụ a ga-enye ya maka na ọ bụ ọchịchị APC n'uche nna o na aga m ahụta bitere ya alụ n'aka Clara echi na-abịa abịa na n'ihi ya mkpachapụ anya ama adawala ọ dị ego ị bọọla chi Uchenna ndewo Clara na-ekiri na ha alụ di ya anọ m yo gbapụ ya ọsị nọ onye John the Baptist ọkwa na-akpọ ị hapụla ọzara gaa n'ihu ihe gbasara Naijiria abụla anyị ike ihe a ekwubata abụrụ ya abụrụ ihe kwuru ihe a esich ọ bụrụ onye ihe ji anakwuru ya ahụ ma ndị dị ọsọ na-achụma Thank you very much. Ndewo ya gazie nke a bụ uchere obi gị ọ daakwala n'ụda ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nnọọ nabatakwa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị gekwa ntị ị na-eme ọfụma ewezụga pakejin ị ga-ama ndị ka mma don't be discouraged emekwala ngagharị